Nwaanyị onye ọcha sị m na ya nwetelu di onye Naija. Na mmadụ fụtali anya ịghọtagonu. Ya na ya na-abọ wee kpaba. Ọ dabalụ fafa na-akpasi ike o. Fa akpagide na-eje Naija fụsị anya wee gbagote wee tilie akwụkwọ. O wee gbagote ọ sị m nne na ya lọvụlụ buusu too much ịghọtago. Mana the guy lọvụlụ nkịta too much. Nya wee gote buusu na-atọ o na-enwebugoli buusu ịbụọ before wee bịa. O wee bịa wee gote nkịta na-abọ nya nwa nwee buusu na-atọ ji enwe nkịta na-abọ. So fa bibe after 2 years nya wee dị ime. Ka duzi ime nya etieli akwụkwọ. Nya mụọ nwa nke izizi. After nke afọ nya tụkwala ime again. Nya mụọ nwa nke ịbụọ. Ọ sị m na ya bụ onye nkụzi na ya na-akụzi nkụzi na ya na-emeke a lot of money ọ kweghị ọtago. So ka di ebiala. Ewe chọbali ọla ịmagonu na ọ gụrụ akwụkwọ rinne n'ọsọsọ secondary school ka o finish. Ka mba ọ sị na ọ banye first year wee drop out sị na ndị befe amakwụ ụgwọ akwụkwọ ọ kweghị ọtago. Ọ sị m nne na o so n'ife a ji wee nụbịa. Biyi na o nwere ego rinne ọ kweghị ọtago na ndị befe ejiri ego rinne. Na ya chọrọ onye ga-alụ ọvịa afọ onye nya bụ. Nya wee nụba this guy ịghọta na. Mana mgbe ya nụbali ya na ya gwakwala ya na ọ bịa na ọ ga-agụtapụ akwụkwọ o kwelu. So ka ọ bịasịrị nya wee je chọtali ọla ebe a na-ele mmanya ya kweghị ọtago. So ọ na-ele mmanya ebe afọ. Mana ego ọ na-emeke dị very little. Ya gbakwa nkịtị dị uto na ya na-akụzi nkụzi na ego ya na-alụta na cover. Mana after ka ha mụrụ nwa nke ịbụọ ego bidozie ịmagonu na ọ dị ezuzi. Nya wee si oke na ife die na-eme bụ every Saturday ojebe club. Yes na fana abụọ na-ejebu club mana ka ya mụsịrị nwa ya dị ejezi. Ọ na-ejekwenye agbụ ya nkịtị mana ka ife sibezieli ike nya wee si ya biko n'oge include Saturday and Sundays n'ọlụ ya. Ka ego ọ na-eme wee ka ego ọ na-emeki wee gbagote so ịghọtago na ọjụ. Nya wee si oke nya banye skuul ka ọ gụọ akwụkwọ ka sponsor ọnya. Ọ bụrụ na ọ gụsịa ka o nweta ezigbo ọlụ kafa wee na-asọpọtụ ụmụaka ọjụ. Ọ sị m nne nya ya na-enu ya n'ala ọjụ o. Ife a bidozie fiabịa arụ. Na ife o ji wee wepụ Sunday and Saturday bụ ka o wee na-agba klọ. Nya wee pụta one day wee kọbalụ one of the teachers. O wee sị ya na ọkwa ihe a ka di ya na-eme and ya na-akwakọ ịhapụ ya. Ịghọta kịta mana di nke onye afọ bụ di onye ọcha o. Ọ sị ya na ihe a ka di ya na-eme na ya ga-ahapụ ya soon. Na ụmụ nwoke ada ama ife especially mgbe ị na-eme eke more than them fanọzalụ ka inyebe ha nni. Nya wee jesie wee nata wee kpọọ di wee sị ya na ya ga-ahapụ gị o. Na ya ga-ahapụ gị na ọ bụ na ya nye gị two choices. It's either na ịlụba Saturday Sundays ọ na ime gịnị inwetelu ọlụ ọzọ fani ya na-enye gị more money. Ọ na ịba school upgrade enweta ezigbo ọlụ na ọ bụ na imerie na ya ga-ahapụ gị. Ọ sị m na o chekwe na ya na-egwu egwu o na ya mọrọ ma ife oche. Nya wee ji nwayọọ chọta ụlọ wee sị na ya chọrọzi ịghọtago mana n'ihe a chọọ bụ ka ha separate ka ọ kwụba child support. Ọ sị m maka na enyi nwaanyị gwara ya sị ya na di eche na ọma ife na ife a ga-eme bụ na ya ga-edivorce ya ka ọ kwụbaza child support ịghọtago. And na child support kịta echebu m nọ na 20% ka ọ nọ. Mana kịta ịmagola think nọ 30%. O nwere onye comment na my comment section ọ kweghị ọtago. So ifesa gị na-alụ a ga-ewepụta 30% enye nwa gị. Ọsọkwa ya gị na-alụta 1 naira they don't care. Ị ga-eweta nya bụ 30% from it nye nwa gị. Ya wee je chọta nọdụlụ ụmụ ya pụọ ụmụ na-abụ. Ya wee wepụ okwu kọt wee bịa na kọt wee kpebe. Ewee jụbụ ya ife ọ na-alụ jụgide okwugide kwụsie. Wee jụbụ ya kedu ife o jire chi iche nje ọlụ. Ọ na-akọ yiri ọkọ n'elu ọkọ n'ala. So George wee si oke n'oke afọ elụtara maka na o bụ ụzọ yọbagodi George si kpọnye ụmụaka ka ya netebezie nwa anya ka nyanwa kwụbazi anyanwa child support. George wee sị ya na nke a ama mme na ọ bụrụ na nwunye gị misbehave ịghọta kịta ịkpọlụ nwa mana ọ gị nwa na-emisbehave na-akụlọ bụ ka a ga-esi kpọnye gị nwa nye ama mme nke afọ ịghọta.
o wee sị George oke nwunye ya kpọrọ ụmụaka ka o kponye nkịta na-abọ na busu na-atọ ka anedo anya. Nwunye ya wee jụ maka na ọ bụrụ na o kpolu fada enwere ike ịkọtụ ego from ihe a na-enye ụmụaka because na ọ na-enye fa nri. So nwunye wee sị na ọma mkpokwu katị ihe sọrọ anya mee nọ nke ka ọ bụ nyanwa wee sị oke na ọnya nwagolo nkịta na ya ga-ekpolu nkịta ya. George wee sị oke. Ụmụnne wee gbakọsịala ife ọ ga-akwụ wee gwa ha wee nataba. Ọ sị m nne nọọsụ 2 months ka this guy kwụrụ ụgwọ disappear like na ya mara ebe o jebe na ya nwere ike ịma ogbogolo egbogo ọ gbadala egbede kama na o nwetagokwa akwụkwọ ya na ya mụrụ na ya achọghị n'elu tren na ya fụrụ ya. Ọ sị m nne n'ike gwụrụ pat na ya na-regret. Ọ sị m nne na ya made the greatest mistake be accept ka this man nọ bịa na mmadụ si mmadụ ka ya kwụọrọ ụgwọ akwụkwọ ka upgrade kedu ajọ ife ya mere. In fact n'ike gwụrụ ya n'ike gwụrụ ya ya akpọgolo ụmụ ya zụba ụmụ ya sọsọ ya na ụmụ ya nwere ozi nna just na ya chọrọ inyere this guy aka. Adịrọ m surprise because ihe a na-eme every day and this is why nji si na mmadụ afụtalụ mmadụ anybody because na ndị be anyị bịara ha ga-break heart onye afọ hapụrụ ya nwa gbafelu. Isaida na o ji kịta Canadian passport baa US ọ na o ji Canadian baa obodo ọzọ dị ya mma because na ife ọbụla enyelu gị iwu ọbụla ịdalụ na-aba na your record apụghị atago so that child support na ego na ọ ga-akwụ abago na record ya. So o nwere ebe ọbụla ọ lụrụ ọrụ n'obodo a ga-ejidie and gọọmenti ga-ebidozi welube the money kwụbaza the woman because of na ịgbara ọsọ ọ bụrụzi nke a na-asị gị kwụba mba na ebe ọbụla ị lụrụ ọrụ n'obodo a ga-ewelu that percent nye that woman. Ife na-eme ndị be anyị amụrụ m mmadụ ga-akpọgote gị nye gị akwụkwọ ị ga-ebe ndị down mebe ife ị chọrọ ime ọ bụgodu nwaanyị ọzọ ma ọ bụ mfata achọrọ m ikwu ụmụnne m ana m afọ ihe a stadium not surprise o mana ọ na-ewute m na ndị be anyị na-ejideta opportunity mesi enye up onye gafee ọsị ogwe gbajie ịghọta na imechielu ndị ọzọ ụzọ ma ndị ọzọ afụzi n'ụzọ fa ga-eji wee bata. Ike gwụrụ mana unu eji na ife nkwụ wee judge